ebe m na-eyi gani hụrụ m ejighị m arachi aka n'eyi ejighị m atụ ụtụ aka n'eyi Jehova bụ onye akaebe m na oyi Chimudu makanụ Jehova du makanụ Jehova du malanụ aga wee tam lo aga wa tu tam lo aga wee tam lo na karawe aga wa tu tam lo aga wee tam lo Jehova du makanụ onye dị ndụ kelee Jehova omena kelee dị Jehova omena onye dị ndụ kelee Jehova omena kelee dị Jehova omena Jehova jiri enye ọmụmụ omena ọmụmụ omena kelee dị Jehova omena Jehova budu onye ndụ anyị omena budu onye nche anyị omena budu onye ọma n'ụlọ omena onye dị ndụ kelee dị Jehova omena omena kelee dị Jehova omena Yamade ebere m ọ dị ka m degara chi m akwụkwọ nụ Yamade ebere m ọ dị ka m degara chi m edemede nụ Yamade ebere m ọ dị ka m degara chi m akwụkwọ nụ ihe bụ n'obi na-emere m ọ dị ka m degara chi m edemede nụ Yamade ebere m ọ dị ka m degara chi m akwụkwọ Yamade ebere m ọ dị ka m degara chi m edemede nụ Yamade ebere m ọ dị ka m degara chi m akwụkwọ Yamade ebere m ọ dị ka m degara chi m edemede nụ Yamade ebere m lololo ndị kanyo nanụ nanụ ndị kanyo na hụ nanụ ndị kanyo na nụ nanụ na hụ nanụ ndị kanyo hụ nanụ ndị amaala na nụ nanụ na nụ nanụ ndị nwala na nụ nanụ ndị dị mkpa na nụ nanụ ndị chi na hụ nanụ Yamade ebere m ọ dị ka ndegara n'ochi m akwụkwọ nụ Yamade ebere m ọ dị ka ndegara edemede nụ Yamade ebere m ọ dị ka ndegara chi m akwụkwọ Yamade ebere m ọ dị ka ndegara chi m edemede nụ Gani hụrụ m ji ma tụtụ aka n'ụwa m loyi Gani hụrụ m ji ma racha aka n'ụwa m loyi dịka m degara chi m akwụkwọ nụ dịka m degara chi m akwụkwọ nụ ọma na-emere m n'ụwa m loyi ọma na-emere m n'ụwa m loyi azụtala m ụgbọala ọ dị ka m degara chi m akwụkwọ nụ ma bịa rụta ụlọ ọ dị ka m degara chi m akwụkwọ nụ ma bịa mụta nwa nwoke nwa nwanyị ọ dị ka m degara chi m akwụkwọ nụ ndegara n'ochi m akwụkwọ ndegara n'ochi m edemede nụ Yamade ebere m ọ dị ka m degara chi m akwụkwọ ihe bụ n'obi na-emere m ọ dị ka m degara chi m edemede nụ Yamade ebere m ọ dị ka m degara chi m akwụkwọ
Chukwu unahụ na no enyi m nwoke unahụ na no onye bụrụ asụ n'iyi unahụ na no ndị nwala o unahụ na no ndị dị mkpa unahụ na no unahụ na no the Don Studio. Modunu dami kweku modu dami kabao modu dami kweku una nu damala una nu matinu wanne mwoko they don't studio abụghị fọwasụne yu na onye fọwasụne yu na Chimeze ọbụ fọwasụne yu na Chimeze ọbụ fọwasụne yu na Jọti nwoke ma ọbụghị fọwasụne yu na David ọbụghị fọwasụne yu na Asimajo onye fọwasụne yu na
ịhụnanya n'obi dị mmanụ were ịhụnanya n'elu oyibo leta ndị ka unu n'ịhụnanya n'obi dị mma amalụ na nụna nụelu ndị nwalụ na nụna nụelu ndị chief ịhụnanya n'obi dị mmanụ ndị eze na nụna nụelu ndị eze na nụna ndị ọchịchị n'ịhụnanya n'obi dị mmanụ asị m unu were n'ịhụnanya n'unu were n'ịhụnanya n'unu were ịhụnanya n'obi dị mmanụ ekele ịhụnanya ekele ka anyị kwe n'ekele n'ụlọ n'obi dị mma ekele ịhụnanya ekele ka anyị kwe n'ekele n'ịhụnanya n'obi dị mma ekele ịhụnanya ka anyị kwe n'ekele ịhụnanya n'obi dị mma ekele ịhụnanya ekele ịhụnanya